tiani kanjukene. Is your boy DJ S Shine Best. Original queen of Highlife. Odi poso kwalo ya na pasi kabaru do begora egora be ka lose ibo mu ni de no wa ibe ni na burodogwo ike bodogwu na lomo kebele maka ni piket odogwu mo ga ụgwọ ya enye gị gori kwechili ajọ gị si n'iti asọ ụmụ ihe ibe bụ n'ime na ụmụ ị ga-akwụ ụgwọ ya otu ọba na-eti anyị otu ọba na-eti anyị otu ọba na-eti anyị ihe niile abụrụ odogwu. Hey! Hey! Obodo rọpụta gị ka ije na-atịfe obodo ị na-atịfe obodo ibuli ya ma abeghị abaga ka isi na ịbụ politishan ebele ka ị na-emekwalụ m ibe niile abụrụ odogwu ị ga-eti gbapụta nwata nwanyị na be nne ya ọmụmalụkụ maka wee mụsịa ọ bụrụ na omume nwata nwaanyị adịrọ gị mma kabarụ meteke n'ụmụaka iji ụtụ gị wee mụọ enwelu ka olisa si eme ya olisa njedebe gị n'afụfụ na nka ụmụaka fa agbagote ajọ gị si na mama fa kpasuru gị iwe
ọfụ na nka ibe ọ bụ na ị na-emelu okechi o ibe niile abụrụ odogwu onye na-agwụ ụkọ ọgwụ wee neta aka o ibe niile abụrụ odogwu ibe niile abụrụ odogwu ihe niile abụrụ odogwu onye ji ụkọ ọgwụ atụ ego wee neta aka ihe niile abụrụ odogwu ibe niile abụrụ odogwu ihe niile abụrụ odogwu o ji mmadụ atụ aja kedu ụmụ ya ibe niile abụrụ odogwu ibe niile abụrụ odogwu ibe niile abụrụ odogwu odogwu ana iwe niile abụrụ odogwu iwe niile abụrụ odogwu iwe niile abụrụ odogwu mana iwe niile abụrụ odogwu iwe ọbụ niile eme kpachara anya iwe niile abụrụ odogwu iwe niile abụrụ odogwu mana iwe niile abụrụ odogwu kedu ka a ga-esi gbafe ofu onye n'ọka agadi na-agba isi n'igwe odogwu isi n'ile ike okike chetekwata anị ike sie ike ya na n'inwe mmadụ wee ibe niile abụrụ odogwu gị na nwata nwaanyị mekọfe gbado anya ibe niile abụrụ odogwu ibe niile abụrụ odogwu ibe niile abụrụ odogwu ijele ị na-eto n'ogwu ke fọnki ga-ejiri ya ogologo nnụ na-erike n'anya ndị a si na famarife ọkwa fana dị ezigbote ogologo nnụ ndị a na-akpọ jumen ndị a si na egwerife fama o ịma na ọ bụ fana dị ogologo nnụ oyibo egwu okwu wee sị dialogue is for the gentlemen ife ọ bụ na gị na mmadụ na-eme gbadada kabarụ baa ya ọfụma o kabarụ dozie ya otu udu si mba ife ọ bụ na ị na-eme gbadada o ife niile abụrụ odogwu gị na ogbenye na-emekọ ife enekwa n'anya na ọ bụ nwa ogbenye taa maka na Igbo kwuru okwu wee sị akụ enwebe akụ ma ọ bịala onye ata ọ bịala onye ọzọ echi ọyọ ihe gị na mmadụ mekọ efe kpatara gị onye kalịrị ga-enwe gị imebi na ihe eneniba na mmadụ asịkwa na mmadụ kedu ife ọ ga-eme asịkwa na mmadụ ka itinye n'aka ka ifụlụlụ arọ otu ọba na-eji anyị ka njọ
nwa nwere amala ga-enwe wele okwu kwuru na be Chukwu si na Chidimma ga-adị n'isi anyị ndị amụsụ anabasigo obi n'igwe ebidogo ọlụ okwu ekwuru ti ọfọ isi anyị n'oge tiriri ugo onye nwere Chukwu na-ekwu onye nwere Chukwu na-ekwu onye nwere Chukwu na-ekwu onye nwere Chukwu na-ekwu n'obi juju agọdero na mọ n'obi juju ike ka nwa chịkwa ọkụ n'ode ebi my success na nwa nwere amala ga-enwe wele okwu kwuru na be Chukwu si na Chidimma ga-adị n'isi anyị ndị amụsụ anabasigo obi n'igwe ebidogo ọlụ okwu ekwuru ti ọfọ isi anyị n'oge tiriri ugo yes bad belle people na dresse n'isi anyị fajuru be dibịa fajuru be amụsụ ifefe na jobo ka famali ka o si adị n'ebe anyị nọ ma adịghị agbagbo enwe na-ejighị ọva akọli gị vipụras wetugo dịgo ije nwoke bụrụ obebitọnụ ka isi n'azụ ife anyị gwelu ndị ilo na anyị nwere oke echi ekene dịrị Olise ngozi anyị n'oghego ịma na Chukwu kwuru okwu ọma n'isi anyị okwu linya bụ okwu sili ama aṅụ iyi ọ sị na emesịa dị na anyị ga-enwe chi dị mma ebe anyị nwere amara na wele ga-adị la nwa nwere Chukwu n'oge nwekwa chi dị mma onye kwuru na ọma mme n'obi juju na godero na mọ n'obi juju agodero na mọ n'obi juju ike ka nwa chịkwa ọkụ n'oge ebi my success ka nwa nwere amala ga-enwe wele okwu kwuru na be Chukwu si na Chidimma ga-adị n'isi anyị ndị amụsụ anabasigo obi n'igwe ebidogo ọlụ okwu ekwuru ti ọfọ isi anyị n'oge tiriri ugo onye nwere Chukwu na-ekwu onye nwere Chukwu na-ekwu onye nwere Chukwu na-ekwu onye nwere Chukwu na-ekwu Jensa agbara kaije mmanwụ agbara lelu nwa obodo bịala ejudienụ n'ajụjụ nwe kedu onye na-ezi onye nwere ibu bongo adịa mụ aka n'ọrụ ife bụ okwu Chukwu kwuru wee nye anyị lemeka mele n'ụwa na anyị ga-aga n'iru onye atụ n'ụjọ agbanyeghị ife ndị ajọ mmadụ na-eme evi bụ ka ibu ọmụkwa n'ofu nwa okwu ọma ka ịbịa ka igbu ụwa na-egbu onwe ọ bụrụ ma echiche ndị iro n'ọbụbụ ọnwụ ife Chukwu na-eruru anyị eziokwu n'ọbụbụ ọdịrị onye atụ n'ụjọ n'aka Chukwu dị anyị n'arụ I know say they must be jealous ama nnafa ga na-egwukwu anya ugwu dem go shock if they hear the testimony I know say dem go envy if they
get the success manya tụ n'ụjọ echiche Chukwu bụ na anyị ga-aga n'iru ya a na-achụkwa elele na-awami n'ọhịa I know say them must be jealous ndị banye o na-aga-echebe iyi ọgwụ karịa ọgwụ egwu ọgwụ abụrụ ọbara ọla n'oge awa anyị ji bi ụwa n'ọka gwalụ onye si na ngọ onye ama n'aka emenumani o na anyị ga-aga n'iru ọ bụrụ ọgwụ n'ọkwa Chukwu na-eme odogwu onye tinyere eze ochie adịghị azọkwa eze azọ n'obi juju agọdero na mọ n'obi juju ike ka nwa chịkwa ọkụ n'oge na-ebi my success na nwa nwere amala ga-enwe wele okwe kwuru na be Chukwu si na Chidimma ga-adị n'isi anyị ndị amụsụ anabasigo obi n'igwe ebidogo ọlụ okwu ekwuru ti ọfọ isi anyị n'oge tiri iri ugo n'obi juju agọdero na mọ n'obi juju ike ka nwa chịkwa ọkụ n'oge na-ebi my success na nwa nwere amala ga-enwe wele okwu ekwuru na be Chukwu si na Chidimma ga-adị n'isi anyị ndị amụsụ anabasigo obi n'igwe ebidogo ọlụ okwu ekwuru ti ọfọ isi anyị n'oge tiri iri ugo onye nwere Chukwu na-ekwu ịgba onye nwere Chukwu na-ekwu onye nwere Chukwu na-ekwu onye nwere Chukwu na-ekwu onye ọbụla chekibo onwe ya n'elu ụwa ma nwoke ma nwanyị chekibo onwe gị odumasị onye ọbụla chekibo onwe ya n'elu ụwa ma nwata m okenye chekibo onwe gị ife ji isi onye ọbụla chekibo onwe ya n'elu ụwa ụmụnne m anyị malụ n'ise eme nya bụ ife ya gbado ọnọdụ nkeji obodo anyị Naijiria n'ọlụ tata ụmụnne m anyị malụ ma ọ dị nwa na-eme chekibo onwe ya n'elu ụwa ụmụ Naijiria bụ ka anyị malụ n'ise eme nya bụ ife ya gbado ọnọdụ nkeji obodo anyị Naijiria n'ọlụ tata ụmụnne m ka anyị malụ ma ọ gị nwa na-eme n'elu ụwa ma nwata m okenye chekibo onwe gị ma nwoke ma nwanyị si onye ọbụla chekibo onwe ya n'ụwa onye nwere uche ọghọta ife mkpụrụkpụ na anụgo ife ji si onye ọbụla chekibo onwe ya n'ime Naijiria bụ na onye ọbụla si na nya ji ọfọ nwoke si na nya ji ọfọ nwata nwanyị si na ọ bụ nya ji ọfọ mana ụfa na-eji mazi onye eji ya bụ na anụgo na-ekene sọmpụ n'alụ ụlọ nke jụlụ obodo anyị tata agago na-eghara ibe ya
a ga-ekwu maka ife isi ike ka ọ bụ oke ọchụ anyị na-egbu ọbala ndị agha dị ọcha ka na-awụsi n'obodo anyị nụ ụmụ Naijiria echeghị si onye ọbụla na-eke n'anya ife a na-abụ n'obodo Naijiria erikezi amalabuya ọgbanye gbabalụ ọsọ chere alọ cheba nwa banye ọsọ Boko Haram wesizie n'ọsọ Boko Haram banye ọsọ Fulani herdsmen n'ime obodo Naijiria ọkwa emesikwa fabatakwa gbabanye na anyị bụ nwa Naijiria onye ka na-edisi bụ ka njụọli ka anyị na-ekwunu maka oke ibu ọchụ nke jụrụ obodo anyị tata kezi maka driving and corruption oke ntụ na mbụba nke jụrụ obodo anyị tata ụmụ Naijiria chaghị ọkwa mmadụ debelu jegbasanu visa ụmụnne m ya na bụ obodo oyibo jee kụọpa ebe ọ bụ na ndị Naijiria kpọrọ nkụ obodo sambọsọ ga-eje obodo oyibo ife ozi ga-anụzi bụ masị ya na visa gwụrụgọnụ ụmụnne m ọkpali mmadụ na-eme ife a mmadụ ga na-alịa mmadụ ga na-adọ mma ma na-adọ mma gwulu nneze na mmadụ jelu obodo oyibo getụ n'ata abịanụ aka nọta na wọfụ bịa kwụrụ onwe nke agbara agba afịa dị n'obodo ekwere ngote onye nwa bịa chekizi ego ga-eji gbafịa anya mmanụ oche ka isi ego ga-eji gbafi ya gba ọkalie nke o jere tụọ afịa tụnụ chai ụmụnne m ọkwali mmadụ na-eme ebe a anyị na-ekwu maka oke ife isi ike nke dị n'ime Naijiria ụmụnne m kezi maka ndị na-agwọ ọgwụ ndị na-agbachu mmadụ ibefa ka fa ghara ịga n'iru ma ndị na-agbachu nwaanyị ibefa ka fa ghara ịmụta nwa ma ndị na-eji ntamụ na asịrị achụ mmadụ ibefa n'ọlụ chenjie n'omume unu unu anụgo chenjie n'omume ụmụ Naijiria chenjie n'omume unu ọbịbịa Jizọs elugo kwanụ unu anụgo ịma na nkịta tagbugo n'onye nwe ya n'elu ụwa emesi ekpere ọ bụla ọgwụ agwọla agwọ ọ maka ndị na-agwọ asọgbasọkpa aka na aka dagabịa ọnụ na nwata tụtụchaga ego niile o nwere enwe n'ụlọ wee jee n'ọnụ nwaanyị akpọpụte ya na nwunye ihe bigide n'ụlọ bịafọ na abụọ ọ tụrụ ime abata na afọ ịnọ n'elu ụwa nwata nwaanyị ya tụrụ ime abata na afọ ise ụmụ Igbo nwata nwaanyị ya tụrụ ime abata na afọ iri n'elu ụwa nwata nwaanyị ya tụrụ ime abata na afọ iri n'elu ụwa nwata nwaanyị ya tụrụ ime elute afọ iri na ise n'elu ụwa nwata nwaanyị ya tụrụ ime ma wee bido ebele wee bebenụ ma wee mebebere wee mesịa n'ụwa chei ụmụnne m ọ bụla ọgwụ agwọla agwọ chai
ụzọ afịa nwe ojelu afụrị anya ego bụrụbụ afụrị anya onye bụkwa ego bụ si afụrị anya ma wee bido ebele wee bebenụ ma wee mebe ebele wee mesịanụ cheyi ụmụnne m ọbụla ọgwụ agwọla agwọ ụmụ Igbo onye bụ ọgwụ agwọla agwọ ka ndụ na ọkpali mmadụ na-agwọ ọgwụ a ọ bụ mmụọ na-agwọ ọgwụ ụmụ Naijiria nya bụ ọgwụ agwọla agwọ ka ndụ na ọkpali mmadụ na-agwọ ọgwụ ahụ ọ bụ mmụọ na-agwọ ọgwụ enwere ebe ọkwa Chukwu ka m na-ebelụ agwọsie n'ụgbọ anyị n'ebe nnọ ọgọlọbato senda enwere ebe ụmụ Igbo n'onwe m ka m na-azọ nwe afa asịsị enuzi anyị pancha na-aga n'azụ enwere ebe Naijiria na Chukwu ka m na-ebelụ agwọsie n'ụgbọ anyị n'ebe nnọ ọgọlọbato senda enwere ebe obi rọsi n'onwe m ka m na-azọ nwe abasisi elu si anyị abanja na-aga n'azụ enwere ebe ọkwa Chukwu ka m na-ebelụ agbasi elu gwa anyị n'ebe nọ ọbọlọbato semda enwere ebe bi n'onwe m ka m na-azọ nwe abasisi elu si anyị abanja na-aga n'azụ DJS Shine Best. Njaleta ejenu ka na-ekwu oyi ọsịkwa ibe mbụlụ ka na-ekwu oyi si n'ọrụ ugo ka o si elu oyi egwu anyị nya ka anyị na-eti ụda ekwe ndị nsọ ịmana chimebuge ma m selibe ụmụ obili gbabie oyi ịmana bụ nwa afọ ka m na-aza mmiri okwu ọzọ nwanne m egwu anyị nya ka anyị na-eti agụ nwa afọ abịa ọzọ okwu ọzọ nya ka anyị na-eme ọsịkwa ife onye na-alụ ka nya ji eli ọratalichi ihe egwu Igbo ode njinji nnenete mmọnwụ ọkwa Igbo na-ajụ mmadụ ụjụ otu si eti egwu m ka ị na-ajụ ịma na ike na-alụ n'ụmụaka ịlụzie ụwa ndowe onye nwụrụ anwụ na-abịa ụwa ọzọ mmụọ na-ebu oyi udelu degwa n'ụmụ ka mmemme udelu dọbala tule udelu dọbala tule udelu dọbala tule udelu de n'elu ndị gosi nnewute mmọnwụ na-akwa oyi ịmakwa na chimu na-eme ibe inugo kwenu bịale na chimu na-eme mma inugo kwekwu wekwu ego nye aka anyị na-ekwu dị na n'oge egwu nara amalịm gameme aba ego agụ ego nye aka mụ na-ebe nsinu n'elu ike na-ede uchi mụ nye aka mụ ji eje wekwu ego ka mụ na-ekwu oyi ịmakwa na owu ite bụ ajọ ibe gesi ọ na-abasị ka nna asị owu ite ajọka ibe nna bụ ka mụ na-ekwuru gị eleke owu ite ga-eme ka ịnụba m ọgbọ nne yi owu ite ga-eme ka ikweta ibe dị njọ ọsịkwa ego bụ mma nwoke ọ bụ na ịkpata ego onye ọbụla ga-achọba ilu gị
ma ndị ilo ga-achọva ilu gị ma ndị dị mma ga-achọva ilu gị gaisi amatụbeli gị mpụ ide ahụtụwa ma ịjụọ n'ogbu ọzọ ejidi fine boy akpata ego ejila fine boy akpata ego nwanne jetuvu ego aka eje aja anyanwa ka eji eli ide ụtụkwa mmiju obi lois na obi lois ga-aka ọlụ gị ọfụma ngwa kemụntị ka nke ọlụ gị akịkọ onye aka mma oji abịa ị na-anụzikwa ije enu ịmana chimewu gị gbamselibe ụda egbe ndị nsọ egwu anyị nya ka anyị ji eje nnekwute mmọnwụ na-akwa oyi onye njinji nnenete mmọnwụ mbọsị ndị elego na ana abụọ ọsịkwanta eje abụọ ka nsi ana wee pụta n'ụlọ ya bụ ikolobịa na abụọ wee kwudo nweve aka na-ekwu ka a na-ekwu makwa fana abụọ pịafọ nweve ọkpọ nweta uvive na-eso okwu asị na fana abụọ na-asọ nwaanyị asọ nwanne na-asọ nwaanyị asọ mgbiji asọ ya asọ ka o ji awa oyi nwaanyị apụlọkwanụ nke ofu onye gaisi na mkpali onweve nsi okolobịa jechuve ego nwanne jechuve ego n'ịchụta ego ude gị edeluge na ụmụ nwaanyị ga-akalịghị alụ ọsọ gị ji ọkwa njọ nwa amọ nke udelu gwa n'ụmụ ka mmemme udelu dọbala tule udelu dọbala tule udelu dọbala tule udelu dọbala tule okwu ego nye aka anyị na-ekwu ego bụ mma nwoke ị na-eme enyi ọgbala ụdị enyi ị na-eme ọ bụkwa enyi ga-elite ife ka ọ bụ ka eweta ka elie abụga isetive akị ma afọ nwaanyị bataba ngwọngwọ nsịkwa abụga isetive akị ma afọ nwaanyị bataba ngwọngwọ ịmakwa n'ụmụbili Igbo abịa onye njinji nnenete mmọnwụ mbọsị anyị jelụ n'ụlọ nkwụ wee lue n'ụlọ nkwụ onye na-ele nkwụ wee nyebe anyị mmanya wee mebe n'ọda nkwụ ma ị gaghị ebido iti mkpu ọsị na ga na-ele ife na ga na-enwu nkwụ nju onye na-egotekwa ma ncha mmanya awụfu na-egbukwa aja ogbugbu nwanne n'ụmụbili Igbo abịa ngwa n'ụmụbili Igbo abịa ode njinji nneneta ahụli ngwa n'ụmụbili Igbo abịa egwu n'ụmụbili Igbo abịa ngwa n'ụmụbili Igbo abịa agụnwava abịa ọzọ n'elu n'ụmụ enyi Igbo si ebe ude egbe ndị nsọ ịmana chimebuge gbamselibe ude egbe ndị nsọ ịmana chimebuge gbamselibe unu afụgokwa ndị mgbu fana bala obili Igbo mba ana na bala agụ mba nwanna dị ya bala agụ mba ka ịbalụ ya mba onweghị ka ị na-ekwu nsị na ude gị ga-enede ude gwa n'ụmụ ka mmemme ịpụta n'ụlọ akwụkwọ yunivasiti ka na-ekwu isi ka ịchọba adịrị mma kemụntị ka m gwa gị okwu eziokwu nya ka m na-ekwu nwanne ọ bụrụ na ibute m otu ọ na-ege anya ọ dị ya ka iji ego ọ n'elu oge anya ọ dị ya ka iji ego ọ ga-akpọ gị suwiti ịza kpokwuo gị ma ibibi ịza
tụọ gị oli ego n'ụkọ ego n'elu onye anya ego gị ka ọ na-achọ ịnụrụ ka mmụọ na-ekwu okwu ude njinji nnenete mmụọ amalize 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 ijededegwa amalize amalize ịmakwana gaịsị na-achasị aja anya ịnụkwana gaịsị na-achasị aja anya nwanne chakwa nke isi ga-ebu okolobịa chakwa nke isi ga-ebu maka ogo ndị ka anyị na-ekwu oyi si n'aka ya gwụlụ chikelu ụwa giliwa ga ya gwụlụ chikelu ụwa enugogo ịma n'aka ya gwụlụ chikelu ụwa mgbiligbo ịmana ụderi ike na-enderuga n'obe egwu onye nye aka anyị ji aba mmegide mmọnwụ na-akwụ oyi akụ nwa afọ mmụọ ka na-ebe njelịta ije enu olimo ka na-ebe mụ na Chimelele ka na-ebe njelịta ije enu olimo ka na-ebe njelịta ije enu olimo ka na-ebe mụ na Chimelele ka na-ebe mmegide mmọnwụ na-akwụ oyi mụ na Chimelele ka na-ebe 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 Ibani n'ọnụ oko si elu n'ọrụ oko si ara ụmụ Igbo n'ọrụ oko si elu n'ọrụ oko si ara ụmụ Igbo n'ọrụ oko si elu n'aka Chukwu danyeje ụmụ Igbo babugo ji ego n'aka Chukwu dị ya ngwanụ nje ego aba ebugo ihe Ibe ọma ga-emezi Ibe ọma na-eme na ndụ Ibe ọma ga-eme na ndụ gị maka aka Chukwu dị ya ibu gị Ibe ọma na-emelite Igbo ka Kenechi na-eme eze onye chi tụrụ ugo onye a ga-etuliri anabalị Chukwu mba onye chi mere eze ya ga-abụliri ịnụrụ ya ụmụ Igbo na chi m na-eme mma ụmụ Igbo Chukwu na-enye ego ọ bụ Chukwu na-enye ike onye mere eze ya ga-abụliri ịnụrụ ya onye mbụ na-abalụ Olise mba nọ na-ajọbụ Chukwu na-eme eze ngwa ka ngwagokwu na onye kere ụwa n'ọkwa anyị na-azụ gwakwanụ onye ga-adịgide ọ bụ chi odododo udenudenudenude obodo asala ọkụ ịdapụta ọ bụrụ ibulike agba n'ọgbọ a na-eche gị n'ọgbọrọ udenudenude ịgbarabago Igbo na ndị bụ ike nọ n'ọgbọ ide egwuro Igbo na ndị bụ ike nọ n'ọgbọ ndị bụ ike abata ọgbọ ndị bụ ike nọ n'ọgbọ Igbo ka ịtaba ibe elu onye Chineke eze nye aka buliri ego udenudenudelide ịgbarabago Igbo na ndị bụ ike nọ n'ọgbọ ije enuwe abụọ Igbo na ndị bụ ike nọ n'ọgbọ ịgbadike nara ebe gbamode zuru Igbo na Chineke eze ị na-esi ngọbịa ka ịfụ n'anya oyi mụtaba ibe alụ na ọ bụ Chinyere
ibe ibe n'ọbụchi nyere onye mụ ka njọ ga-ajụjuo onye dị ma n'ọgana mgbe abụ ị nọ na nleka ezi onye mụ onye dị ma n'ọgana ịma na ije nwoke dị obuo onye dị ma n'ọgana anambaka Chukwu ji bịa na ndụ gị a ga-etiriri ihe iji egwu na bekweligo aka Chukwu anyere nude ayere igba nabago kaki baba mbọ oyi mụ je chụba ego maka na ije nwoke dị n'okwu enole ya ị na-agbazila ọlụ ọsọ ka m na-ajụ ọ bụ na ịgbabala ọlụ ọsọ obonye ga-enye gị nri ka mmale ọ bụ maka ndị amoosu ba na-eme na nkịtị enole ya kebaba n'aka Chukwu dị ya ibe ọma na-emezi ibe dị mma na-emeli aka Chukwu sanyeje aka ọkụkọ si achabago ọlụ ga-akwụ ụgwọ onye zụlaje n'oge niile akachawa ga-adị maka aka Chukwu n'osi anyị ihe oyide ego amalise n'ije egwu si n'ọlọgwụ ka esi eme ka mụ na chi na-eme si n'ọlọgwụ ka esi eme ka mụ na chi mee si n'olugo ka o si elu oyi n'olu ego si elu nwesị n'udelude o nwesị n'udelude sokwa anyị na-abịa ebe ewu chi mee mana mụ na chi si je gasị n'aka Chukwu dị ya una n'ugo ewu chi mee ụmụobili gbabi oyi akụ nwa bụ ka m na-aza ebugazi na nya na okpu ọzọ ebe anyị Chukwu mụ na chi melele ka m na-ebe ewu chi mee ewu chi mee ala chi mee ala chi mee egwu dike egwu dike egwu dike egwu dike egwu ebube dike egwu ebube dike ebube dike someje ebube dike somana ebube dike someje erugodie na-abịa oyi si n'olugo ka o si elu oyi ebube dike na ị ga-adị oho ebe nna alụ ka mụ ji ele ive ọgaranya nnenete mmọnwụ ọ bụ ụlọ ka onye ranede na ive ọ na-eme bụkwa nya na-edeluge mgbịlịgba orogo na-akụ ebe ị na-anụ ka mụ na-ebe oho ọgaranya mgbịlịgba odogwu ọlọbụdu dike nwụrụ odogwu a na-amarọ dịka aka mgbịlịgba odogwu na-akụ ehe ma mgbe dike pụrụ anyị ya mụ ebe n'ude si na anyị na-abịa oyi nsinude dike na-ede oho nnekwute mmọnwụ na-akụ ebe nnekwute mmọnwụ na-akwa oho ọgaranya nnenete mmọnwụ egwu ebube dike egwu odogwu nye aka nne nnekwute mmọnwụ na-akpụ oyi mbelede nyere dike ọkwa mbelede ka nya ji edelute udeludọbala tule udeludọbala tule n'olue n'oge osi elu alachimee ewu chimee ewu chimee jiwu n'olu ego n'elu
Udelu sokwanye na-abịa ebe udelu dọbala tule udelu dọbala tule n'olue n'otu osi elu ala chimee na bụ na mụ na chimelele ka ndị ebe n'udelu desi na anyị adị oyi na-enwe m iwe n'ụwa bụ na nwoke nwe ibi ya a sị na nwoke nwe ibi ya ka ngụkwalị kedu sị ka nwoke ga-esi yọ nwoke ibi ya ego dịka ahịhịa kọvalị akịkọ ele mgbe m pụtara ahịa mana mmelela ahịa ma ncha ma ọ bụ nwaanyị ogbuelu ya ewu ma ọ bụ ọtọgbuolu ya azụ ife nna bụ ka mbụ na-ekwu oyi ife nwoke nyelu nwoke ibi ya bụ nga jidelu m mbọsị oye jide m n'olu ihe ọ dị ka nyelụ m aka ma mbọsị oge jide m n'olu nwaanyị ọ ga-enyelụ gị aka kama ọ chọrọ onye dị ya mma gaisi kwadokwa anya igbuve azụ ogbuve na nso inyebe ego nyekwe na nso ọrụ obodo n'ụlọ onu o si elu oyi ebube dike na ị ga-adị si n'ụlọ ọgwụ ka esi eme ka mụ na chi na-eme anyị abịagokwe ka anyị si abịa okwu na-agwa m ikolobịa lekwa ajọ ọyị ka ịwaghalị ya ọsọ lekwa ajọ ọyị ka ịwaghalị ya ọsọ ife nna bụ ka m na-ekwu oyi ebe ọhịa imelụ mmadụ ajọka n'elu ụwa oo ịbụ ajọ ọhịa gbabalị ọsọ n'elu ụwa oo magbalụ na chininna bụlu nwanne m na-agalaka anya bụlu nwanne m oke solu wele mamili ọkọkwanụ mgbele ọji akọkwa oke ịbụ ajọ ịgbabalị ọsọ dị na n'ụka m na-ebelugo ọrụ obodo n'ụlọ onu m ụfọdụ ka egwuregwu gbasa ajọ ijekere ike ewesị na mba kodogwu doso n'ife a na-alụ jezozie n'ụwa bụ agbụgbụ isi oje ka ofe ife a na-alụ ewezielu nya welụ anya bụ ife gaisi amamụrụ akọ ebe ndị nwe ọlụ n'ọsọ na-eme ndị nwe ọlụ nọ n'ụsọ onye mgbu na-egosi ilu ma ndị nwe ọlụ na-ezochi ilu mma ma ndị nwe ọlụ na-ezochi ilu mma ife na-alụ ka mbụ ji elu ife ụfọdụ nọ n'ime nga ọbụla ebe ajọ ọyị na-emesi mmadụ ebe ma na ọ dịla mma inweta ajọ ọyị ma mebe ajọ ibe ịhụ ajọ ọyị gbabalị ya ọsọ ibe nna bụ ka m na-ekwu ekwu ụfọdụ niile gova ji asụ abịa maka na ajọ ọyị na-etu iti ya aba etu enye ọchịla ọsụwa etu enye m udogwu ekwe ekwe etu enye m ọnọ n'igbo akụkụ ọnọ n'igbo ego ụmụ nwanyị wekalịa n'alụ ma mgbe ego gị agụ ụmụ nwanyị amagbaghalị gị ọsọ ịhụ ajọ ịgbabalị ọsọ mụ na chimelele ka m na-ebe ewu chimee ewu chimee ala chimee ala chimee egwu dike egwu dike mụ na chimelele ka m na-ebe mụ na chimelele ka m na-akwa egwu ebube dike egwu ebube dike ebube dike someje ebube dike
dike oyi nsị na ọgwụ ka esi eme isi emekalụ mụ bụ Chukwu Ebuka n'ebe anyị lọju na anụ ka mụ na-ebe oho Olise emekalụ maka nwa afọ nwanne m Chukwu Ebuka ya na anụ ka mụ na-ebe oho ọgaranya mgbirigbo odogwu ukwue na Olise emekalụ mụ na okwu ọsọ nwanne m ebe anyị lọju mụ na Chimelele ka m na-ebe na maka mmiri amụrụ gazi nka yi akịka ya nọ dị ya n'alụ egwu m obiri ndị magbulu enyi nye aka anyị na-egwu anyị ilu ọbụna chi ya bụgo na bugo nsi n'olugo ka o si elu oyi n'olu ego osi elu ebube dike nye aka ndị ide na-anwa aka ndị ana onye bụ nne m nne n'ụwa nọ ka mbili enu nwa m egwu na nwa mmadụ nwa mmadụ na-egwu na nwa mmụọ ka ibili enu nye aka m na-ebe ndị ude si na anyị ya dị oyi egwu ebube dike egwu odogwu nye aka m na-eti nnekwute mmanwụ na-agba oyi ijeledike m dị eje ijeledike m dị anụ ọlụ obodo n'ụlọ onu ịma na nke ikpodogwu a na-ekuka ọbụla mgbe ọnwụ na-abịa ọnwụ gị ozigbo isochie n'anya ma gị nwụ ike gị na bụ na nya bụ ive dị bago gburegwelugo si n'olugo ka o si eru oyi ebubere ike ka iji eje mgbirigbo odogwu na-akụ ebe ọgaranya nnekwute mmọnwụ mụ na Chimelele ka iji eje mụ na Chimelele ka m na-akwa mụ na Chimee ewu Chukwu mụ na Chimee ewu Chukwu ewu Chimee ewu Chukwu ala Chimee ala Chukwu ala Chimee ala Chukwu maka na ọ nọ n'ụlọ tụọ mmụọ aba o ji ya mara ya selomo sumude It's Abama on the beat. Yeah. egwu mụ na nwanne m ịgba mụ na nwanne m mbe mụ na nwanne m ọja mụ na nwanne m arọ bụ na agụ nwanri nakwa ụmụ Igbo na-ama ekele Igbo bụ Igbo mma mmanụ nke onye chi ya zero asị m egbe belu ugo belu nke si ibi ebene ikuku
na-ekwu anya ibe anyị bụ onye chiri akụmara agba mgbara nke aghara abụ isi na ebe onye si alụ ka o si eri maka na ngwere riri elu ọchị awụrụ obere nwa ụmụ Igbo ọ ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma unu amago na nwandị ji ọfọ ibe mmụọ ka anyị na-eme ọgwụ egwu suru gede ka anyị na-etiri unu onye nwere uche ga-aghọta ihe ndị kwuo egwu mụ na nwanne m ịgba mụ na nwanne m mbe mụ na nwanne m ọja mụ na nwanne m arọbụ na-agụ nwanri na kwa ụmụ Igbo na-ama ekele eto sami arọbụna bụ ego ekepụtabụ ndị eketeke ibe anyị na-emebu ibe mmụọ egwu suru gada anyị ji akwado ndị be anyị egwu anyị ji ekele Chukwu Olisa bụrụ ụwa atụ ụgbọ na anụ ụda mmiri anyanwụ na abalị onye kere n'igwe nke ụwa n'ọnya ka anyị na-ekele akpa mma na nsị arọbụna gị ịgbagote na ya wee egwu asị ebe obi nwoke ụkwọ ka asị sọf asị m arọbụna gị ịgbagote na ya wee egwu ọcha asị budu asị m arọbụna gị ndị nwaanyị igwu ịgbagote na ya wee egwu obodo bakwa n'ụlọ onye merụ mma ga-analụ mma ya onye merụ njọ ga-analụ njọ ya anyị ga-ebudo ụwa wee na mmụọ okwu ekwuru mbe ma malụ ọjị ekwuru n'ọkwa egwu soro gede iko mmadụ iji wee malụ mụ n'anya ka mụ ga-eji malụ ya okwu a bụ okwu mmụọ aja welele ka nna chụ anya yogo bamba ibo bamba ibo bamba mmụọ niile na-ejere ozi na nke na-ejelu m ozi Chukwu bụ ike m Olise bụrụ ụwa bịa na nwa gị nọkwụ n'ọgbọ na m enwela ọlaọcha na m enwela ọlaedo n'ọkwa ekpele n'ọkwa amụma n'ọkwa fa ka mụ na-agbalụ ụmụ Igbo ka mụ na-ekpele ụmụ Igbo unu jebe ije awele ị na-aba ije awele ogologo ndụ na-arụ isi ike nya ka nwa nri na-ekwu igwe kredo nwa nri jọfọ ọfike ga-agụ nkwọmụ nya ka mụ ji ebe ekpele nya ka mụ ji ekwu okwu ọfike ga-agụ nkwọ binyenu n'oge ruo oge ati agọzi Igbo n'oge eji ebu agha onye si na ọ ga-adịla anyị mma jenu gọzie nye ma onye si na ọ ga-adịla anyị njọ kunyenu buba agha ahịa wolowolo
haya waga waga ogogogo haya waga waga ulu ekete kute bunda kateke simu egwu mụ na nwanne m ịgba mụ na nwanne m ndị ife mụ na-adị mma kunye bịa gba m egwu na egwu a bụ egwu mmụọ na mebula egwu mụ banya saba ka njezu tọọ ifo alụsị eze obi alụsị eze obi nwa oracle of money alụsị eze obi nwa oyi nwoke n'elu magụ mgbo mmanwe ji agụ arọ mmanwe ji agụ arọ eze obi ibe dị gị mma na-egbachi gị mma odibịa alụsị eze obi nwa onye tụrụ ụmụ ego nyelu ndị ichie obi nwa obi nwa ife ị ga-eji ma ọ ga-akọkwanaghị ọfọ n'ogwu alụsị eze obi oyimi na ijebe jebe ija wele ị na-aba na-aba ija wele alụsị eze obi na asaba obi nwa the chief executive officer ije luxury hotel and suites na anyị asaba ọkacha mma dị na hotel ebe anyị na-ekpoli ndụ eze obi gị mere ọgọ gaba onye mere ọgọ na chukwu ga-abụ ụzọ egwu mụ na nwanne m egwu ọja mụ na nwanne m mbe mụ na nwanne m arọbụ na-agụ nwarị nakwa alụsị guloba ikiriga gụ n'ọgụ kokaus group binye ọtọ gbalụ egwu iti igwe n'ugbo Lucky Garden mmanwụ Oracle of Money onye chukwu nyere gị n'ụkọ ọbịa binye bịa gbalụ egwu ọsọ muzikalụ ụtụtụ nwa m ji ego binye bịa gbalụ ihe arụke gurupu ofu nwa nọrọ ifite Oracle of Money binye bịa gbalụ egwu Cash Money ụtụtụ nwa na Nnewi CEO Cash Luxury Apartment binye bịa gbalụ ka njebenu Nnewi ka njezuto Igbo H Money binye ọtọ gbalụ kedu kene maka Abutes kitchen equipment binye bịa gbalụ Chidozie Nwangwu n'ọba akwa ọkụkụ na-etiwake Bishop ndị dibịa latest update ọya binye bịa gbalụ the Prince of Senate Ebube Chukwu ụzọ Nnewi Ifeanyị Ụba nna m binye bịa gbalụ igwe kredo nwere nakwa Oracle of Money ka njebe na wọ mama ka njezuto Igbo Honorable Uche Obi ọsọ Happy Group binye ọtọ gbalụ egwu na egwu abụ egwu mmụọ
kanjenu nando obeli dakolokolo no mwambala aro kanaba na nandri eba mnebusogu maka na eba murodogwu ka murogwe ya esenri obidefu ikenna onye so idefu tafu kedu kene maka ọba nwa polisi ọba ọnọdụ uso odogwu na south ogidi nri na Russia mmanwụ na-agụ arọ n'itili n'ụkọ mmọnwụ binye ọtọ gbalụ ọsọ ese chukwu na nri chukwudị mmanwụ na-agụ arọ amụ na mma na ntị mmiri ego na-anị Ọnịcha binye ọtọ gbalụ Chukwuemeka lụmụnwude ọsọ Chinemeze mmiri apapa ike na-agbalị iso onye bịa gbalụ meru na-egwu ahụ egwu mmụọ ekwafụ nwa exchange arịwa ofe na South nna m binye ọtọ gbalụ egwu sogede binye bịa gbalụ Emeka Mekini udogwu na-ekwu adọ binye ọtọ gbalụ dịdọ na Atlanta udogwu na-eme ọzọ ji mote m ọzọ nna m binye ọtọ gbalụ egwu sogede binye ọtọ gbalụ akụ na-ede mulumulu BJ klasi odogwu na Asia money nna m binye ọtọ gbalụ igwe kredo nwere nakwa igwe kredo nwere nakwa ka mụ kene ndị mụ na badi n'egwu ọchasị nwunobi ka asị m obi nwokonkwọ amalụ olifitọgụarị mba na abalago akpa mma recording studio akpa mma ọnụ na-eri eri nke isisi n'ọka anyị ga-anakwa anụ eyi n'egwu achịkọgo anya bụ egwu atụrụgochi DJS Shine Best ọgwụ ịma na solo gedebe egwu mmụọ egwu arọbụla egwu ogbugbu nne nwanyị egwu solo gere kenelu m ndị unu bi niile unu mara nwanyị ji ọfọ aka iji asa asọ ka iji egwu ọfọmala ogwu ogwu onye kere ya ashọfịa na asa nkata nye pụrụ elu maka na okwu elu na nkata ga-abịa ọ tala mụ ebule ji igbo ụgwọ ntị adịkwa mmanwụ na ebe arọbụna agụ nwanyị ọfike nga agụ nkwọ na ya ka iji eje ya ka iji ana arọ arọ arọ